We want to we want to watch a video clip telling us more about the YPF. Tupu anyị gaa n'iru ka anyị kirie ihe onyonyo nke na-egosi anyị ihe a mere tupu anyị gaa n'iru. As our electronics brethren, the media people are making ready for that, I want to tell you that the YPF is a non-profit and interdenominational organization. Ọ dị ka ndị na-arazi ihe n'igwe ọkụ na-eje achọ ka ngosi gị na otu a bụ otu nke ọ na-enwere ihe a na-erite na ya pụrụ iche karịa na ihe akwadebe maka ọdịmma anyị. And it's an initiative of our father in the Lord, Pastor Dr. W.F. Kumoyi, the General Superintendent of the Deeper Christian Life Ministry. Ọ bụ ihe omume nke onye isi anyị bụ nna anyị nke ime mmụọ bụ Pastor Kumoyi wepụtara maka ọdịmma anyị. The establishment of the YPF was born out of his passion to help the youth of this generation to discover the essence of purposeful living. Ngalaba bụkwa nke o wepụtara iji wee fụ na ndị ntorobịa anyị na-aga n'iru n'ihe nke ime mmụọ na ọgba. I want to challenge the youth of this generation that through diligence and hard work, honesty and integrity, they will be prepared for excellence in their chosen fields of endeavor. Anyị na-achọ ịma ndị ntorobịa anyị nke ọgba aka n'iru na site n'ịlụsi ọrụ ike ha na inyewesi onwe ha na a ga-enwe ike ịga n'iru n'ihe ọ bụla ha chọrọ ime n'ọgba. Now I want to watch the video clip now to anyị chọrọ ka anyị kirie ihe mmemme ahụ more before we continue with the other things. tupu anyị gaa n'iru n'ihe ndị Our mission to develop, preserve, and commission young adults for impact. Are you a graduate, an undergraduate, working class, and entrepreneur? This is for you. The Forum, an initiative of Pastor Dr. W.F. Kumoyi, pioneered towards helping young men and women in their quest for self-discovery. Join us every Wednesday for an hour of prayer. Be a part of the drive in raising the generation of young adults. Be a part of YPF today. YPF, a forum for young professionals. Amen. Amen. You've heard about the mission of the Young Professionals Forum. Anyị wee fụ ihe banyere ndị na-etolite a kwadere To help young men and women in their journey of self-discovery and to cultivate in them the total man committed to the expression of the glory of God as role model professionals with global impact. anyị wee fụ otu esi wee razie anyị na arọpụtara imirikite ndị ọkammara iji wee kụzi ndị ntorobịa anyị ihe dị iche iche. And the second one is to connect and empower young men and women by providing a platform for them to interconnect young men, young professionals who are desirous of excellence, personal growth, and professional advancement. Anyị wee fee n'obodo ọma iji wee mụta ihe dị iche iche maka ndụ nye ndị ntorobịa ndị dị njikere ịmụta ọkacha mma maka inye aka na ndụ ha. Bring all young men, young professionals of diverse denominational backgrounds together to do lawful things that may be considered as incidental or ancillary to the attainment of the objectives of the YPF. Ịkpọkọta ndị mmadụ ọnụ bụ ndị ọkara amara. Praise the Lord. Praise the Lord. Now, who are the people who are supposed to be members of the YPF? The YPF, Young Professionals Forum, is open to anyone within the category listed below, residing in any part of the world. And we have number one, working class ex-students. They have finished their secondary education and they are working
But then maybe some of them are awaiting admission. anyị wee fụ ndị nke ọzọ bụ ndị na-alụ ọrụ ma ndị na-achọ ka ekpọbaga ka a nweta mbaga na mahadum. We have undergraduates in higher institutions who are at home on holiday or during strike. E nwere ndị ka na-agụ akwụkwọ na mahadum mana ha nọ n'oge ezumike a na-akpọ holidays. Or they are doing their industrial training. Ma ha na-alụ ọrụ ije mụ ihe But at such n'ụlọ ọrụ time, dị they iche are iche. not within the campus. Ma ha nọ na campus ha. While they are on the campus, they are under the control of the Deeper Life Campus Fellowship. Ndị mgbe a nọ na mahadum ha nọ n'okpuru ngalaba ndị nzukọ Deeper Life Church na mahadum. We have graduates, Anyị nwere mbaraka dị iche iche. youth corps members, Anyị nwere ndị or Jehova those who rejere are na ozi awaiting the national service. na ndị ọzọ na-echekwa ka a kpọọ ha n'ijere mbọ obodo And ozi. they are already working on their own as professionals. Ọ na ndị a na-alụkwa ọrụ n'onwe ha dịka ndị ọkammara. We have job seekers also. Anyị nwekwara ndị na-achọ ọrụ, Those who have completed their tertiary education but are looking for job. ndị gụchaworo mahadum ha ma ha ka na-achọ ọrụ. And then we have the young professionals Anyị nwekwara ndị ọkammara bụ ndị who ntorobịa, are already practicing. ndị nke na-alụ na-amụ They are ihe. in paid employment in banks, in companies, or other organizations, or they are their own entrepreneurs. They have their own business set O up. nwere ike ọ bụ na ha nọ n'okpuru otu ụlọ ọrụ dị iche iche na-alụ ọrụ ma ọ na ha nwere ọrụ nke aka ha Those na-alụ. are the people who constitute the membership of YPF. Ndị a bụ ndị a na-akpọ ndị otu YPF a. And like I said, it's interdenominational Ana m agwa gị na ọ bụ ihe dịrị nzukọ ọbụla na-abụrụ sọ Deeper for Life. all churches and religious affiliations. Nzukọ ọbụla bụ nzukọ Kraịst nwere ohere ịbata ya. And then the membership, the demography, we can derive the demography from church, from offices, from fellowships. We organize lunch hour fellowships and gatherings. Then we, even for viewing centers where young people, where they view football or some of these things, we derive our membership there. Anyị wee fụ na ịbụ onye otu nzukọ otu a ga-abụ na ị ga-esi n'otu ụlọ ọrụ ma ọ n'otu nzukọ ma ebe ọ bụla isi alụ ọrụ iweta akwụkwọ iji wee sonye na ya. Praise the Lord. Hallelujah. And then we have some other social media platforms we can drive and derive membership from such social media Anyị platforms. nwere ngalaba ndị nta akọ dị iche iche anyị pụkwara isi n'ebe ahụ nwetakwa ịbụkwa onye na-eso ụzọ. So, based on all these categories that I've listed here, we want to see those who belong to the YPF and you are here in our midst and in all the other remote locations. Can you just stand up? Site na ngalaba ndị a mkpọgasịrị afa n'ihi na ebe a fụta onwe gị n'otu ngalaba a na ị kwesịrị isonyere n'otu You belong to this. YPF a ị pụrụ ịkwụrụ ọtọ ugbu a n'ebe ịhụ. Thank you very much. Thank Daalụ you. rinne. I'm still waiting for others. Aga m echekwa ndị kwesịrị ịnọ n'otu a. You belong to all these categories we have said. Iso na ngalaba niile a kpọrọ ị nwere ọrụ nke aka gị ma ọ na-alụ na kọmpanị Anywhere you are there, can you just move and join these brethren who are standing ebe up? ọ bụla ị nọ na binye eji esoro ụmụnne anyị ndị Those who agwụrụ are standing there and ị waiting ka for nọ you. n'ụlọ akwụkwọ And in all the regions, in all the locations, let's create room for them to come to the front there. na isi na region ọbụla ma isi na grupu ọbụla ma isi na district Can we give ọbụla them a clap achọrọ of ka ị bịa an sonyere applause ụmụnne anyị ndị a ka anyị kwara ha aka dịka a God bless na-aga. you. In all the locations, Ị kwesịrị iso yes. ebe ọbụla ị nọ n'akwa ọbụla ị nọ And binye God bless sonyere you. Let's ụmụnne move. anyị ndị a. God bless you. Ga-egozie gị, Thank you very much. ga-egozie gị, Thank you very much. In ga-egozie all gị. the locations, our pastors in the groups will ensure that somebody is assigned to document the names of all the YPF members in all the locations around the state. Akụ grupu anyị na distrikti anyị na lokeshọn anyị ka anyị fụ na o nwere onye anyị tinyere jee dekọta afa ndị a. And we are going to give you a number that you will forward those names to, together with the credentials, the email address, or the WhatsApp number of such people in all the locations. Anyị ga-agwa gị akwụkwọ nọmba ị ga-eji deba aha ha na. Praise the Lord. Hallelujah. Before we continue this inauguration session, we want to listen to the YPF song now. You Tupu may please anyị- be seated. tupu anyị wee baa na njem nke But when ịkpọbata you hear ụmụnne the anyị song now, we may please rise up. Are we set now? Please, thank you.
If we are still, then I continue with other aspects before we listen, because we are going to pray for the chapter president and then all the officials, or that we'll bring them and then we call our pastor is going to pray for them. While doing that, before we do that one, I want to tell you that we have the executive committee members of the YPF. Ajọ nga m gwa gị na o nwere ndị arọpụta ga-abụ ndị ndu ha, bụ ndị ndu ngalaba a. We have the chapter representatives Anyị nwere onye nnọchite anya nke ngalaba a, for the state or the regions. nke si na steeti anyị ma ọ region anyị. And the executive committee shall be responsible for the effective running of the YPF in their respective chapters. Anyị gwara ndị otu arọpụta dị iche ndị ga-enekọta ha ga na-achịkọta banyere ọganiru nke ngalaba a. For a nation, we have the national president. Ha nwere n'obodo Nigeria enwere onye na-enekọta ha kpamkpam bụ onye isi ha. And then for our state here, we have the state president. Na steeti anyị bụ anyị nwere onye isi ha. And then we have other executive members. Enwere ndị isi na-esoro We alụ have ọrụ. the state secretary, Enwere onye odeakwụkwọ nke steeti. the state financial secretary. Enwere onye na-enekọta maka ego We nke have the steeti. state media leader, the media lead. Anyị nwere onye na-afụ maka ịchụ nta akụkọ na ngalaba ahụ. And then in the regions, Na region kwa, while in the state we have the state president, dịka anyị nwere onye isi na steeti. in the regions we have the chapter lead. Anyị wee fụ na region enweziri onye nọ na ngalaba ahụ. And then we have the unit lead also for the Anyị gwara regions. onye na-enekọta obere ebe anya na region. And these officers are responsible for the proper running of the organization. Ndị ndu a bụ ndị ọ dịrị ịfụ na ọganiru a na-aga na ngalaba a na-aga n'iru. And right now, I'm going to call on the president, the state president, and then the chapter leads for the regions of Anambra State 1. Anyị ga-akpọ onye ga-abụ onye isi ngalaba a na Anambra steeti niile na ndị ga-abụkwa ndị isi ya na region anyị. For Ihiala region, we have the chapter lead, who is Brother Ebuka Jemobi. Let him come up. Onye ọ kpọrọ bụ onye na-elekọta anya n'Obosi region. I said Ihiala region, not Obosi region. Oge n'ihe ala region, onye a kpọrọ afa bịa Is he na-elekọta ya. Please come forward. Come forward, please. Ọ na-apụta ka anyị fụ ya, onye na-elekọta ihe ala region. Where is the? It's not here. Praise the Lord. Oge ọ nọrọ ebe a. If he is there at Ihiala region, maybe he will stand and come to the front. Ọ bụ na ọ nọ ebe a, ọ pụta bịa n'iru ebe a. For Obosi region, we have Pastor Dixon. Onye na-elekọta Obosi, anyị bụ pastor. And you kindly come forward, please. Thank you very much. Ka ọ bịa n'iru ebe a ka anyị fụ ya. For Oba region, we have Brother Imem Martins. N'Ọba region, anyị nwere onye nke a kpọrọ afa. Pastor, okay. Ume Martin. For Nnewi region, we have Brother Chisom. Please Na kindly come forward. Nnewi region, anyị nwere brother Chisom. It's not here. For Ogbaru region, we have Brother Nweke Ifeanyi. Ọgbaru region, anyị nwere brother Nweke Ifeanyi. Please, our technical brethren, if they are there in the various regions, can I see Ogbaru region? Okay. What's your name? Brother Ifeanyi, God bless you. Thank you very much. From Brother Ogbaru Ifeanyi. region. Now, I call on the state president Ana of the akpọzi YPF, Pastor onye isi steeti Nnamdi kpamkpam Nene, to come forward, please. na Anambra steeti niile, ya ga-abụ onye isi. I'm going to call on the pastor who is going to do the inauguration prayer for them. That's I get- the state
DLCF or Campus Coordinator, Pastor Mike Takpa. Anyị Please ga-akpọ come forward. onye isi nke ga-akpọ ya ebe ebere nke nguzobe nke otu a. Thank you very Onye much. na-elekọta Before I hand over the na-elekọta ndị microphone ụmụaka ndị anyị nọ na Maradum for Pastor to offer the prayer, Mike Papa. we want to listen to the anthem of the YPA for the song of the YPA. Thank you. In the day of joy and peace, and in the night of rest, arise, arise, the Master's called for your spirit strong, our service make you great. Arise, arise, the Master's calls for thee. Arise, arise, oh you of good measure. Amen. Amen. The State Campus Coordinator, Pastor Mike Takpa. Anyị ga-akpọbata onye isi nke Maradum nke steeti anyị, Pastor Mike Papa. Praise the Lord. Hallelujah. The Bible says in Hebrews chapter 5, Akwụkwọ nsọ sị n'akwụkwọ ndị Hibru isi 5 in verse 4, n'amaokwu nke 4 ya. and no man taketh this honor unto himself, O nwere na-anara ije ozi a nye onwe ya, but he that is called of God, as was Aaron. ma ọ bụ onye Chineke kpọrọ dịka ọ kpọrọ Aaron. We want to pray now for our brethren. Anyị ga-ekpere ụmụnne anyị ndị ekpere.
These are brethren that the Lord has laid his hand upon ụmụnne anyị ndị a ndị Chineke bikwasịrị aka ya to use for the work of the ministry in the YPF in Anambra State. iji wee jee ozi n'ije ozi nke YPM na Anambra State. Both the ones here now standing, Ma the president, ndị na-eguzo ebe a, onye isi ha others, region na ndị representatives, ọzọ na-anọchite anya region dị iche iche, ones here and the ones online. ndị na-ebe a ma ndị na-esonyere na Brethren, let's rise as we pray for them. ka anyị kwụrụ ọtọ n'ụkwụ ekpere ha ekpere. In Jesus' name we pray. N'aha Jizọs ka anyị kpere. Our Father in heaven, we are grateful to you. Nna anyị nke eluigwe, anyị na-ekene gị. We thank you for this very hour. Anyị na-ekene gị n'oge awa. Thank you for this, your children. Anyị na-ekene gị n'ihi ụmụ gị ndị Your a. word has revealed to us that no man taketh this honor upon Akwụkwọ himself. nsọ ga-ekpughewela anyị na o nwere onye na-anara ije ozi anyị onwe ya. Lord, you have chosen them Nna m, ọ bụ gị rọpụtara to ha pilot the affairs of the YPF in Anambra State iji 1. wee jee ozi fụ na ije ozi nke YPF na-aga n'ihu na Anambra Lord, State. I lift them up before you. Nna m, ana m eche ha n'iru gị. The way you lay your hands upon Moses, Otu isi wee bikwasị aka gị n'isi you Moses. lay your hand upon Aaron, Bikwasị aka gị n'isi Aaron. you lay your hand upon the great men of old. Bikwasị aka gị n'ike ndị dị ukwuu nke mgbe ochie. Let your hand be rested upon them now in Jesus' Ka aka name. gị dị n'isi ha ugbu a n'aha Jizọs. Your anointing, O God, for this very office. Otite mmanụ gị nye ije ozi a. Your anointing for this very ministry. Otite mmanụ gị nye ije ozi a. Lord, release upon them now in Na Jesus' tọpụ ya n'isi name. ha ugbu a n'aha Jizọs. Use them to do exploit for your Were glory. ha mee ihe dị ukwuu maka ebube gị. Use them to bring up the young professionals for your glory. Were ha kpọnyite ndị ọkammara. Use them for ndị this ọkammara gospel maka ebube gị. evangelization to transform lives in the name of Were ha Jesus. maka ịgbasa ozi ọma eji gbanwee ndụ n'aha Jizọs. The wisdom they need, Amamihe ha chọrọ. the power they need, Ike ha chọrọ. the understanding they need, Nghọta ha chọrọ. the managerial principle they need, Ụkpụrụ dị ebube ha all chọrọ. the necessary power and grace they need. Ike niile na amara ha chọrọ. Open the window of heaven, Meghe bụ pour ndụ nke upon eluigwe, them in ụkwasị ha Jesus' n'aha name. Jizọs. Amen. All that will be working with them, Ndị niile na ga-awụlụkọ ọlụ a. they will walk in unity. Ha ga-alụ ya n'ịdị n'otu. They will walk for your glory. Ha ga-alụ ya enye gị otito. They will work for the expansion of your kingdom. Ha ga-enye ya n'ịgbasa nke alaeze gị. No man shall be able to stand before O them. nwere ihe ọbụla pụrụ iguzo You n'iru say, ha. as you are with Moses, so you will be with them. Esi dị ka ị nọnyere Moses Do nọnyere it ha. in Jesus' name. Enye ha n'aha Jizọs. Thank you, Father, because you have answered Anyị ka na-ege us. nna anyị na-ama n'ịza For ekpere in anyị. Jesus' name we are N'aha praying. Jizọs ka anyị bere. A louder Imere dara amen. ụda. Thank you. Ndewo. Please don't sit down yet. Don't sit down yet. Before I want to say that on the 4th of September, we'll be having the first state combined service for the YPF. Ana m agwa gị na ọnwa Septemba gbaa mkpụrụ ụbọchị 4 ụbọchị a ka anyị enwe ofufe agbakọrọ ọnụ nke mbụ nke nye YPF. And so all the members of YPF from all the locations, from all the regions will be coming here 8 o'clock. We are here for the state Ya mere combined mbọsị service. anwa ndị niile bụ ndị otu nke ngalaba ndị ntorobịa ha ga-abịa ebe a ofufe n'elekere 8 nke ụtụtụ. Where they will have the privilege of being ministered to directly by our Father in the Lord, the state Mbọsị overseer. ahụ ka anyị ga-enwe ohere ijere anyị ozi n'ebe ọ pụrụ iche site n'onye isi ije ozi anyị na steeti anyị ebe a. Praise the Lord. Hallelujah. As we round off this inauguration, Dịka anyị part of the na-achịkọta service, na mkpọbata na please, mmalite nke can otu a. you all turn to this place now? Thank you very much. And all the church will say amen as we pronounce the Aaronic benediction. Dịka anyị na-akpọsa ngozi na-eso ha. The Lord bless thee and keep thee. Chineke gozie gị. The Lord make his face to shine upon thee. Ka Chineke mee ka iru ya chawapụ n'iru gị. May the Lord be gracious unto thee. Ka Chineke ka amara ya bara gị ụba. May the Lord lift up his countenance upon thee and give thee peace. In Jesus' name we pray. God bless you.